ụmụnne m ekene m unu. Ihe nchọ ịkọwalụ gị bụ ihe gbasalụ Facebook page. Ka esi enweta followers na Facebook page. The reality dị na Facebook page. Ka ị ghara ije spend be ego stress be onwe gị without knowing the strategy ị ga-use wee build your Facebook page. Mụnwa na onwe m, ihe use wee build my Facebook page abụrụ promotion depending on content. Ihe nji wee build my Facebook page bụ tags. Post wo video, tag ya friends m because my content be Igbo. So mbịa tag ya my friends. Tag ya my friends. And my tag sometimes tag ya mmadụ 200. Out of 200 in tag, video ma ba na their wall. Ọ ba na their wall. O help our friends of friends fa enough my video. Onya menji wee go ganwo viral ofuma because mgbe ị nwere something dị very important ị na-akọwa, ọ ga-help people mgbe ha gere ya fafụ na ihe a bụ a very good information, they will now share it to others. Then ọ bụrụ na comedy ka ị na-eme, ihe ọbụla ị na-eme, once you're a content creator na content gị dị good, ị tag ya people, ha love ya, ha ga-eshi anwụ ya. Mana coming to anything teaching niile ada abụ ofu ihe. Ọ bụla a particular video ị mee today ka o si ga today ka ọ ga-esi ga echi. Onya mee na sometimes if mmadụ post video, ọ bụla traffic the first video wete ka the second video wete. On second note, a na-enwe ihe a na-akpọ algorithm. Algorithm nwere ike change because Facebook network ọ na-use. Ị nwere ike nwegoro 100,000 followers, mana algorithm bịa this low. Ị nwere ike tinye video reach ya amanlilo nne ka nke yesterday. Onya mee na every week ọ bụla ka traffic si wega yesterday ka o si aga today. Sometimes in a week like this, where you have downtime. So downtime man we can make or make traffic gama rise or reach gama rise cause you were able before. So upon in a promotion, niche promotion where me hobon in maybe you need promote your video. Agwa Monday Marasefa Mbobon in Aquado, grow your Facebook page. Biko Kabalo, Ki Alije, name promotion, ka people not like your page. No ganyo gafia. If I be a waste of money. Gine promote video gi. If you have a good content videos, promote your videos. Don't promote your page to get likes. Akuzemi ofuma or the nukute mpa. Nkwa unu. No yob na eme Facebook page mala malda. Target ga bukwa 10,000 followers. Target ga buru 100,000 followers, 50,000 followers. The more followers in enwe, ka the more algorithm na rank your videos. The more followers in enwe, ka your video ga na rank. The more views in enwe, ka your page ga na rank. Because I enwe page ranking. Man ihe niile depend the kind of traffic in enwete na your page. So all the very important ina achụ followers. Na achụ followers na nke nnukwu ya. Maka ina enwete followers ofuma. Onwe time ya bụ oluzie just like when eme promotion. Onwe time ya bụ olu enwelo from 20,000 followers now. If no ga diziri gị isi. Inetizi video nwayọ ọ na-grow kata page mu share katia tag kata people till nlube 30,000 nkwụsịzịa ọrụzịa nwayọ mee gịnị wee na grow. So ihe ga-eme kabalụ ị na-eme video mesia video at the end of your video kabal ka ị na-agwa ndị mmadụ they should follow you. Ụfọdụ ndị mmadụ adịghị follow mmadụ, mana if you are reminding them just like onye na-eme ihe YouTube, if ị na-asị mmadụ please subscribe to my channel, please subscribe to my channel at the end of your video. Okay, help. Money use ihe na-akpọ animation wiki na pop up na-egosi na ihe na-agwafa bụ they should subscribe to your channel. Ọ dị nnukwute mkpa. So ihe a niile efu, there are many strategies mana nke workụlụ mụ ama workụlụ ọlụ gị ka maka why maka na we don't have the same content in na pass upload the same content ka ị na pass. O nwere ike bụ na comedy ka na-eme ị na-eti egwu. Ọ bụla ihe meelụ mas a comedian ga-emelụ gas a musician. So content dị n'iche. Ọ bụla ka si wee grow ka ị ga-esi grow. O nwee bụ a good comedian nwee content ọfụma, ọ na-ebe promotion na-agwa ndị mmadụ na-eshi. Onye dị ọdịgwa ndị mmadụ share video na ọ mee promotion ozugbo share na-abịa ndị mmadụ na-eshi ya. Mana ihe ga-emezi na followers ama mbịa bụ na ụda a remind ndị mmadụ they should subscribe. Ọ bụgoro na ọ bụrụ ihe ị ga-eji ọnụ kwu maka na comedy ka ị na-eme, kabalụ tinye a reminder, a pop-up reminder at the end of your video can help ndị mmadụ ịma na ihe
ha ihe na-achọ ịgwafa bụ na they should subscribe. With that reminder, they will subscribe or they will follow your page. So ọ dị nnukwute mkpa, so ọ ihe akịta ka m were kọwalụ gị. Promotion dị mkpa, mana don't promote your page to get likes. Don't buy likes, don't buy subscribers. Grow it, grow and grow subscribers. Ka legit people wee bịakwute gị, ka ọ bụ fake followers ma fake subscribers. Ọ na-anyụkwa afịa. Everything ị na-eme, the reality of it, don't rush it. Welo reality na-aga. Ka ndị na-efolo gị bụrụ ndị ji maka na ha love ihe na-eme wee na-abịa, ka ọ bụ ndị jos bịa na egolufe ego fabata na page gị. Anụ m nke na-afe egwu mmadụ na-asị gị bịa ka igolu subscribers na Instagram, ka igolu followers na Instagram. Ka m gwa gị eziokwu, igo followers ọ ga-anyụ gị afịa. Don't buy followers. Promote your content on your Instagram page. The more you promote ya, aga na-enwe few followers. Na remind kufa to follow you more. Ihe a ka ị ga na-eme, the real people are na-follow gị because of you are passing a message. You have a good content. There must be a reason ofu onye ji follow gị. Ka mmadụ yala follow gị na egoli ego. At the end of it all, mgbe ọbụla o ji cheta kekwa ebukwa nke a, ebe ka onye nke a sikwa kemgbe m ji follow kwa onye ome gịnị ome ego unfollow. Ihe ọbụla egoli ego na-adị ka ife egoli ego, mana onye ọbụla bịa by choice na-akwụdosi ike. Kwu yala ime mistake. I don't want you to make a mistake. Onye me nji akọwa ya na-akọwata ya ọfụma ka ị ga-aghọta ya. So starting from today, iwelu nwayọ, ị na-ebuild your fan base. Onwe ike ụfọdụ ga-etake months, ụfọdụ ga-etake years, mana keep building. Onwere nke a na-eme ede. Ihe niile abụ nwayọ ọ na-aga. So ọ gwụsịa ka ọ la n'ọnụ. O nwekwa any more information nka ya bịakwa kụzielu unu amalụ ka o si adị. So ụmụnne m daalụnụ. Chukwu gozielu m unu ka unu na-ege m ntị.